ọla na eze na-ege m ntị ekene m unu. Onye unu na-anụ ọnụ ya taa bụ eze nwaanyị mmiri. Taa na-ebu nkwọ na-eli akụ nkwọ bụ ọdụ nwa. Ekwu na nnụnụ bụ ndị na-ege anyị ntị taa bụ nkwọ na ọ adịrị unu na mma. Nwoke dị ya nwaanyị dị ya na adịrị unu na mma. Ezinụzọ unu ya eyele ebe ọma ya elu unu. Ife abụ nnụ bụ ife unu na-achụ, ife bụ mkpa unu. O yelute unu aka. O nwere ife anyị ji n'aka wee bịa taa bụ nkwọ. Maka na o nwere onye ife ya ga ọ na-eme, ọ ya mara ife na-eme ya. Ọ bụla ife o pụtara onwe ya, ọ chee na mmadụ na-eme ya. Ife anyị ji bịa taa bụ nwoke ọbụla ya na nwaanyị na-ayị, nwaanyị ọbụla ya na nwoke na-ayị. O wee megide ife, ya bụ nwaanyị wee dị ime. Gị bụ nwata nwoke wee were